Hụrụ achọma ụmụ nọ n'iru gị. Anyị na-ekele gị ekele, anyị na-enye gị otuto n'ihi na o ruru gị. Ewezụga gị ọ dịghị chi ọzọ dị. Ya mere na mgbe abalị ọma chi anyị na-asị gị bịa were si ọnọdụ. Ihe niile a ga-eme ebe a taa, anyị na-etife ya n'aka gị. Ka ị bịa chi eze, were si ọnọdụ Chineke. Mmụọ niile nke na-ebute ọgba aghara anyị na-abara ya mba n'ebe a. Na-asị ka ha ghara ịdị ire. Na-asị ka mgbe a ga-emecha ihe a niile Chineke na-adịghị wee nara otuto. Ebe ngozi ga-abụ nke ụmụ n'aha Jizọs. Next, I can only the guest, our sister Aishat Obi. Why in hope? Why no watching the time? Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Ndị nne m na ndị nna m n'ebe a ekele m unu. Ndị youth ekelekwe m unu. Mbe jiri kọwa aha m wa Aishat Obi. Awụwụ Imo steeti Demọgwa. And alụlụ m n'Ọkigwe akụ m lọlọ akụ ihube ọ wee ebe alụlụ m and awụ nụkere m di ọmasị ụmụ youth ọ nụkere m di ndị nna ọ nụkere m di ndị nna ọ nụkere m di friends and well wishers ndị mere eme ma ọnụ niile gbakọrọ ka enwe di ana m asị ndị Chineke dịrị nnụ niile ihe nọ n'okwu akwụkwọ nsọ ndị Muslim mana achọrọ m ịgụ ya na Arabic. M ga-akọwakwara anyị ihe o menyere n'olu Igbo. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanir rahim. Maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Okay. Ihe ngụrụ ugbu a na ọ n'ihi na anyị na-aghọta olu Arabic. Enweghị ihe dị iche na ihe ngụrụ n'okpukpe otu Jizọs Kraịst siri kụziere anyị eji ekpere. Enweghị ihe dị iche n'ime ya na Our Father who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, deliver us from evil. For thine is the kingdom forever and ever. Enweghị ihe dị iche n'ime. So kịta na ọ ga-amasị m ịkpọpụta ofu onye ụmụ nwaanyị n'ime anyị. Ka m nọ mana anyị nwere ndị na-asị na ogbugbu Islam na ụmụ nwaanyị ha nọ prison a na-ekwe ha pụọ ụka. Achọrọ m ịkpọpụta ofu onye aha ya wụ Kerima, ọ nwaanyị polisi, ka ọ bịa risat ya ala anyị ofu short sura, just short sura. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. Onye gụrụ ihe a ebe a nnụlọ anya anyị uniform. So achọrọ m ịkọwara anyị opening remark. Achọrọ m ịkọwara anyị ihe anyị kwuru bịa ebe a. Ihe anyị kwuru bịa ebe a wụ that na nwa ọnụ nwaanyị wa Aisha nnu kefuru di si na ya achọghị ichefu ndị obodo ya. Mkpe ya na-eji agbara ndị di ya ebe ọ lụrụ di Sallah na Christmas. Ọ sịkwanụ ka ya bịa n'obodo ya bịa mee ya. N'ihi na gịnị? Onye ọbụla chefuru ebe o siri bịa, onye ahụ lara n'iyi. Ọ bụrụ na etinye egbebi ga-agbala. Ma ifọ ana m asị Chineke na nke mere anyị enwe obi were nabata anyị niile. Si onye ọbụla nke ọ sọrọ gị ga-ekpe lee ya gawa mana ewebatakwala nke ọjọọ.
ana m asị ka ọ gọzie ọnụ ọkwa ihe njiri nwa obi si n'obodo m dị peaceful ha na-eme ihe Boko Haram ha na-eme ihe ụmụ ekwukwere na onye ọbụla biri ime ibe ya onye nkwu ka obi nwekwa n'obi si ka m bịa unu hụrụ ihe agachiri ebe a ụmụ nwaanyị many of them di ha wụcha soja di ha wụcha mana di ha hapụrụ ha gawa si na ọ bụrụ na awa Aisha obodo Aisha gawa na enweghị mmiri onye kwuo security ha si ha gawa that the youth of the community are the security so onye kwuru bi ebe a and ihe kwekwere na bi ebe a wụ ọnụle anya n'ezi unu ga-ahụ bana nọ n'ezi ka ihe edere ya Aishat Obi Dawa Orphanage Foundation. Dawa ahụ miniri wụ missionary work. Ịma na abịa na Christendom, enwere ndị references, enwere ndị na-agagharị moto agagharị missionary work. Na-aga eprichiri ndị mmadụ, na-eme peace, udo oriri. Ndị ga-ahịrị ụzọ ha kpọbatakwenye ya n'uche n'ụzọ Chineke. Ọ wụ ihe Dawa miniri n'olu Arabic. Then orphanage but to me, my own orphanage is not only those that does not have father and mother. My own orphanage comprises people, those that cannot afford for themselves, those children that have been maltreated by their stepmothers, sisters, auntie or neighbors, those children that feel that they have no future, those old women that have nobody that is taking care of them. That is the type of orphanage I operate. It is not the type of orphanage that I will go and steal people's children and sell it out. No. It is not the type of orphanage we take life or the joy of their parents or the joy, the good life that Almighty Allah have given to the children. We don't take it. We give them good life. It is a type of orphanage that the children will feel at home. They will never like to go back again. When you say, that is the type of orphanage I operate. I operate the type of orphanage when there is a means of empowerment, recruitment, appointment. I remember my people. That is the type of orphanage I operate. So we are here today to create awareness, so let you people know that Aishat Obi Dawa Orphanage Foundation have a branch in Imo State now. So if you have your children, if you have people that have multiple children, plenty children, they want to but remember, until you are not to you, all government property. And when they were right, if you get wrong water, or give water, they give my treat, they give police, they are again. No. The youth has to catch them from young. Yes. You understand? Catch them from young. So by the special grace of God, I get you on man because a week no way go. So here we're members of the orphanage home. These are Imo State representative. I will report out Abuja, Zaria. So in that now Imo State representative. So Mkuchama, the leader of Imo State branch in for the orphanage, she will come and give us some words of advice. And again, why we are gathered here is that actually can be about Sallah with two moon. Hana and then I say, I Jeribia, who no Jeribia, what will in her man by Nala, and Obrona, no, you would do. Manden, most especially Monday youth. No youth name of people. What have they show people? Was it? You to see no more garima. Hasa dakuasha. So, Anama sitting again and you're on road. Only make only a bland on you.
onye kwa ọnọdụ obu ya n'ụwa ọzọ ọnụ ga-abịa achọkwa m iji okwu ohere asị ịma mpama nọọsụ ya Alhaji Obi ebube dike nwa o ji ego eme ọjị akpọ ihe m nụrụ amabeghị m mgbe aha mụọ na m asị mpa m eji ego eme ọjị so biko ana m asị ihe ọbụla n'ebe a unu ji ohere a cheta Alhaji Obi na-ekpere mgbe ọbụla m na-ekpere ihe ọma ga-emere onye nwụrụ anwụ ịdị na-ekpere ya ekpere ọ gwụla ihe ọma ga-emere onye nwụrụ anwụ ọ bụrụ ịdị na-asị o ọ nwụọla na-ekpere ya ekpere ka Chineke gbaghara ya mepere ya geeti eluigwe ka ọ banyeba ma ndị ka anyị ma ndị ka na-awụ nke anyị ka anyị na-ekpere ha ekpere ama drọpụ maịk nga ka mkpọrọ the woman leader ka ọ bịa gwa anyị okwu ụka because ha nwa na ala na chi ejigo n'obodo arịchaghị mma obodo anyị dị mma enwere mkpebi ọzọ na-arịghị mma so ka m drọpụọ ya biko ijebegide ọ na-ahụra na nwa anyị nwaanyị na okwu ole ihe okpukpe anyị ọnwa ego ọ na-ahekpọgba anyị okwu ọma ọ bụghị okwu ọjọọ asị m kọpụrụ na aka ọzọ yes I am calling Ajia Miriam Nwabeze biko bịa gwa anyị ahịa mụrụ ebe obi mara amị mma o gbasa anyị na-abịa ebe a maazị mahazi ajụrụ m na si a anyị jikwa sekuriti abịa ebe onye mbọsị m jiri ya sị mkpa n'ebe ahụ n'udo ụmụ yutu nwuo ahụ kwakwara ebe niile n'osheki so makpọ ndị otu chọọ ya anyị bụ ụlọ anyị hụrụ ebe enye a ga-eji akọ akụkọ awụ m Ajia Miriam mmadụ bụ eze from Owerri Nzise. I don't much to say because time I know na Ibaikwa. Fight in Jebia, we may not. So I even we expected you people know like around 212, but you know over this time. And it's well, I think I found brief. Enwe hụ ọtụtụ okwu m ga-agwa nụ jidesie nwanne ike onye ji ya na anụ na ihe mgbala nnụ jidesie n'ike ihe ọbụla nnụ chọrọ m ga-ahụkwa ya n'aka ya ndị be anyị udo dịrị nnụ mana ihe niile n'ụwa awụ mbibi a na-achụ ihe niile n'ike ọ nwayọọ a na-alacha ofe eri ọkụ ọpụtara ụka enweghị much to say ya dịrị ndụ. Yes, that is the voice of Ajia Miriam Nwabeze asị ya gazie gị ma ọ mee biko ọ na-ahụra na ndị niile bịara na ihe kwucha n'okwu Ajia